I'm my second daughter. That woman, that in your prophecy, Nisi. And I'm na Zion that day, this prophecy. Bia. I'm sorry now because it's true that na my mother without my knowledge. We put video this thing. Okay, but because of yoga biga, marriage we made like this. Ihe gbasara family anụwa Evangelist Ebuka Obi nyelu prophecy na-eso okwu anụwa. Achọrọ m ka unu watch ya video ka unu ofu ihe the second daughter the woman kwuru. The girl na-akọwa that na issue of this same prophecy anụwa na the thing tisakwalu marriage ya na di ya. Ifu na ya bụ okwu abụrụ obele okwu. Na ka hapụ ikwu ọtụtụ korapịrị ka mmụọ na-egwu. Watch ya in the video. Good morning, good afternoon, good evening, depending the time you are watching this video. I'm my second daughter. That woman, that in your prophecy, Nisi. And I'm na Zion that day, this prophecy. Bia. I'm sorry now because it's true that na my mother without my knowledge. We put video this thing. Okay, but because of yoga biga, marriage we made like this. Epidom Zion 2012. I know Brother Ebuka very well. From 2012, from desert to Ruaboho, I follow Zion. Even now, I'm still following Zion ministry. So, now, according to my mother, Amoma Eburu, Brother Ebuka Obi, right? Us no ye name the team, oye name ya immediate what? Insider na family. Oh, no aha. Unye my brother. That girl na about there, unye my brother. Na Zion kamune na bu mitri. As from 2012, then, or like ya money our friend, true friend, or for that my brother like yeah, Hana be we join this marriage. How back at daddy, they pick, and the chief of Brother Ebuka na Zion, you will pick number, and the number now go, the number now go, you pick you will according to Hana, Hana got then. Kahafo Brother Ebuka, Brother Ebuka confirm all the marriage. Ha bata one day woke bata. Sina daddy confirm all the marriage. Ha we no. I'm not accusing our daddy in the Lord or prophet. Oh nuko nya amuma ko. Man ebo bo na mu adigo to na nwunye my brother na Zion ministry now. Na nwanne gị nwoke. Na nwanne m nwoke. Nke wuna m bịa na nwunye my brother bịa na that's Zion minister grand ebe na eme ekpere a ihe ọ ga-agba ma ọ bụ my mother amusu na my mother is a witch. Being as old member mbụ it's okay ka m mara ka m ga-esi wee mee ihe a meet daddy ka ma ka ga-esi settle this team ebe ọ bụ na nwunye my brother na accuse my mother na ọnya ọdụ the witch a na-ekwu maka ya. Ị mara daddy ọ dịrị easy to see you. I try my best. Try Dido. Even your mother. Even my mom. My mom is wrong with sickness, yeah. We go to Lagos. Mwa we body as kai ma na afo Brother Ebuka. Because I'm a Zion minister. My mom gara mwa boy bia. Camera ka ga-esi we me ihe nka. That day my mommy was talking to Chiwike. Chimike nye her reply. Awena. Here message my mom is important at this platform kita na. But this second because as na the winch. This second this prophecy na enyere na. No enemy akanondo. And we my brother
is laying accusation against my mother. Nke abụrụ asịkwa asị. Ọ na-asị na nne m bụ winch. Mbịa na Zion kịta na mụ na ejike wee nwee ezigbo okwu na Zion ministry. Nke bụ na m kpọrọ ya phone ka anyị mee business. Ihe pụrụ ya n'ọnụ my mother winch. Ọnwụgokwe. Ọ na-ewute m so much. Nne m buru m n'afọ 9 months. Nwunye my brother m gbọtara na Zion ka ọ na wee meet ihe ga-esi na-ekwu udo okwu a. Mmere my mom ji wepụta na this platform. My mom ya dịrị against Amabroda Ebuka. Ihe a na-ekwu kịta ahụ ka a mara ka a ga-esi mee because mụnwa now nụrụ di. Last year I went home to my husband place because this prophecy no online. My husband was watching this prophecy online. Because of this prophecy from Nagana ka ọ na watch wee si na mụ na ya na-anụzi. Nke nji wee bụrụ mmadụ na-asị kedu ihe kọsụrụ okwu a aghọtara m. Comment my husband drop m ọbọ sị not only Brother Ebuka that will reconcile our marriage and for Brother Ebuka reconcile our marriage na aga na watch online na mara ka m ga-esi wee mee ya pụta online then ebe ọbụla nọ na Ghana na a ga-agbọ ya na ọ ga-abịa za nwere any reply ọzọ my husband nyere m ọ gbọrọ ụmụ m 3 girls ka m mụrụ. If na ọ chọrọ ịkpọ nke obere wee sị ya no ka m na ya na ya skarapụrụ m nke obere ụmụ nọ na village now with my mother-in-law. This okwu akịta a na-ekwe kwesịrị ime pụta but ebe ọ bụ na mama apụtago this because the whole world the thing na-agazi the whole world. So ihe nna yo our daddy in the Lord that's old member mbụ. I started this ministry since 2012. I never for one day kwuo okwu ọjọọ na ebe Brother Ebuka nọ. Ebe ọ bụ na ọ dịgo otu ya mara ka ọ ga-esi kpọọ my family unite us together. I'm not after money because this thing now is my image, in my family image. And your mom is not after money too. And my mommy is not after money too. Ekwesịghị m ịpụta but ọ dịgo otu a. Ihe anyị na-ekwu na abụ ka a mara ka a ga-esi wee mee ya. Ọ bụ na ọ ga-akpọ my family ọ gbọọ ya amara ka a ga-esi wee mee okwu a because okwu a karịrị m. This okwu a karịrị m. Nna abịakwu Zion self enwezi m courage ịbịa Zion ha. Ike ụwa agwụgo m nọrọ ọ bụ na iwe ọchị ahụ m na-abịa Zion na anọ m na even today may 21 days because of this issue. Ekudozi anọ m na Zion live. I'm not concentrate. Biko daddy ọ bụ na ị akpọ my family nnukwu onye amma na sanctuary Chineke na-use you. I know you from desert. We started from desert. May I know n'etiti my family because this thing na mere di m na-agbara m ọsọ. My husband, even my mother kita na-abịa. Ọ na-abịa Zion from desert to Uruago. Even my mother kita na-ekwu nwunye my brother na-eme accuse na-abịa Zion 2-4. Anyị na-abịa Zion 2-4. My mother kita na-agwa gị na-abịa Zion 2-4. Nwunye my brother na-emezi accuse na onye ma bụ the winch. My husband abandoned me now because of this issue. Because now you am chọrọ ikwu na enweghị ihe ọzọ. Thank you.